Igbo dị sam na salachi gerenụ n'akwụkwọ akụkọ nketa bụ Tuesday ahịa orie abalị 19 nke ọnwa abụọ afọ 2019. Onye ọbụla ga-anwa anwa ịkụnyere ntụliaka elu 2019 ụkwụ ga-eji isi ya buru ya ka Buhari dọrọ aka na ntị bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. N'otu akwụkwọ akụkọ ahụ ka anyị hụrụ akụkọ sere INEC bụ ụzọ gwa PDP tupu yigharịa ntụliaka elu ụbọchị Satọde. Ị bụghịzi onye isi anyị ka otu Algon gwara Kagara bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ ahụ. N'otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị APC eshiela ọnwụ ịga n'ihu na achụmnta vootu ya gwa Buhari taa INEC ahụhụ. Akụzilekwa agha n'ihi ntụliaka elu ka Ozekome gwara Buhari bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ ahụ. N'otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị ya enwekwala onye Mbaise ga-eji maka mụ na ihe dị ọha alụ ọgụ ka Honorable Tony Nwulu nke pati UPP kwuru. Biko, chọrọ m ọkụ ga-ama zụrụ were fụ. Ogiri, ahụ dịkwa gị? Sigiresi m ọkụ gị na-abịa aka. Chief eji m Chineke n'eluigwe ayọga gị. Ihe m gegara m ma arị gecha arịkwa m tụreshi mmanụ ọwụla. Ihe ọwụla na ama egerecha ihe m gị. Sire. Ị chọrọ ka m guzoro nga chewe gị? Gegecha, memda amaghị ihe ị ga-ege ya. Chifu. Agbala gị mbụ ihe ọla gbasara redio nọ nso mkpa. Ejikpa m ya arụ ọrụrụ. Ji m akpa m aka. Daga m emerecha gerecha. Eji m redio nọ nso mkpa arụ ọrụrụ. Chief ya rịla ọsịsọ. O nwere bere ga ebe. Ịsọ nọ gịnị? Nọ nso mkpa. Lego mkpa. Adem. Ya mure kom lawa Nonso nkwa. No mara mmanụ. Meje arụ ọrụrụ. Ihe meje bụ ihe gbasara gị mmụọ ụlọ m hụrụ ga redio. Azmanụ ga mlega chief. Ana m chefu kịta. Kewa mana bakọ mara ihe ma akpọ jiri me kem ntị m ugwu nụ. Chief na-eme na m ọjọọ. Chief n'ime m ọjọọ. Nonso nkwa. No mara mmanụ. Gị bụ igbe ntụliaka elu balọtụ bọsụ ịnwụọ ka Buhari yiri egwu dịka o nyere ndị ọrụ nchekwa iwu ọkụ gbatuo onye ọbụla ahụrụ ka ọ na-ebu igbe ntụliaka elu balọtụ bọsụ. Atiku akpụpụla Buhari n'ụlọ ikpe na-achọ ka ọ kwụọ ya ijeri naira 2 ego ite aka n'obi n'ebubo niile ọ na-ebo ya bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. N'otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụrụ akụkọ sere 2019 na Nigeria ga-ahọpụta onye ndu ọ bụghị onye ọchịchị. Igbo nwemni na ebe aka anyị na-abịakọta kpamkpam bụ n'akwụkwọ akụkọ nketa n'oge na-adịghị anya aga m agụpụtara unu ihe anyị ga-etinye ọnụ n'oge Igbo Ezukọ. Gakwa n'ihu ebe ahụ na-ege anyị ntị. Good mama. Hello, Tia. Good morning. Oh, Tetele. No job. You might have carried out. Ebe ka ibu ọgba tum tum ahụ.
asị m saa enwere ndị kpọrọ m na phone call ugbu a sị m na enwere nwaanyị ahụ na-adịghị nwaanyị nwa buru ibu ahụ adịghị ya mmebi ote ndị nwa balans dị sharosh ndị ji n'ahụ n'ụlọ ọgwụ ọ weta chịrị kpọm sị m bịa were meshin m bịa buga ha ụlọ ọgwụ saa mba abaghị uru imeteme ego n'ụra let me not disturb until your sleep ka m nwee ike rush agaga bụga nwaanyị ụlọ ọgwụ to save a soul. Ị ga-akekọrọ n'ime ego ka ị gbatara ụnyaahụ tupu gị na-aga I save soul keta ị na-enye enu m ya anyị anọrọ ọnụ nga gwanye enu m ego m ego ọgbatumtum ka ị gbatara ụnyaahụ ọ bụ ego Kenya nwaanyị ọma akwụ ihe m ji na-asị saa iwe ezigbo mmanụ asị m saa ma agadala ime ihe mere ọrụ m gaji ogbawa ọnụ dị very pretonious ya wa ọnụ bụrụ ọkpụrụkpa nwaanyị ma ote m chiri hụ o buru ibu ama chaji litele ihe ego elu so m chaji be ha nọ chaji ha kwa m ya n'ọkwọ nlọtawo mgbakọ ya ma ego ndị ochie ma ego nke taa ma pịakalala ha tụgetọta ego ya sham bọga gị n'aka akọ bụ ndụ dị akụkọ gị ka atọgbuola onwe ya ngwanụ ebe ị ga-emelite ya ị ga-anọ nga inye m ego m gị gawa ọrụ ị na-enyekwenu m ego m ọgbantutu m anọrọ nga gị nọrọ nga ma nọrọ nga ị na-ele m na-ele gị anyị na-ele ọgbatumtum ngwanụ wetewe isu bifo gị na-aga esevu wee so asị m akwa mkpụrụ obi na-anwụfụ anwụfụ ihe anyị gaji ịnapụta ọnwụ ihe m na-ekwu bikọs ego m nwụfu okwe ọ nọ gị n'isi enwebụ ihe mere nwaanyị a edote nwaanyị a chiri gbarụrụ nwụọ njụ ya ga-agbakwara ụrụ n'ọgụ n'isi o ọ n'isi ke gị n'isi gị ka ọ ga-anọ ọ n'isi gị ka ọ ga-anọ nye m ego m ma gị chọwa onye ọ na-anọ n'isi akwụkwọ nsọ asa anyị napụta ndị na-anwụ anwụ ọ bụ ihe mgbe ha lechara anya tụ onye a ga-akpọ wee saving soul ya wụrụ m gị madụ na ọ bụ eluigwe ekpughere sị ha họrọ m enye m ka ime agaga save soul na ha ga-akwụlite ụgwọ ha kwụlite ha n'ụgwọ m si ngwa mmiri iko kwụọ ụgwọ onne ego ka ị gbatara ụnyaahụ ma ọ bụ gị nọrọ ala ọrụ taa ihe gbasara nwa na-apụ nọ nso nkwa ọchịagha n'ikuku ihe na-eme m obi ụtọ ebe ọ nọ ihe na-eme nganga ji egbu m egbu n'ebe ọ na-ahụ gị na ọ na-ekwu okwu n'igwe ji ekwu okwu kama ihe mere nganga ji apa m n'ụkwụ ụwụ na ka o si na-ekwu na-akụzi akụkọ sịrị na nwanne anyị nwoke a na-akpọ nọso nkwa o zurucha n'obi onye ọbụla o dị ụtọ o si na-akọ akụkọ ọchịagha n'ikuku ọwụ akụkọ sịrị o jide aka ụtọ racha ya ka ofe onugbu ọ na-aga n'anya ya maazị Echebiri nke a ya gbachikwara nkịtị dịka onye mmadụ nwere ahara gịnị mere ṅụọ ma ị ga naghị aṅụ kwuo okowokwe naghị ekwu ọ gị na-ele agbarachi n'ihe akwa ihe m sị ka m kwuo enwetu m si elegekwa anya kemgbe anyị nọ na-aṅụrị maka nwa nwanne anyị nwoke ahụ eche m ọnwa nwanne ya nwoke sef akụkọ sịrị ọ gịnị mere ama m na unu mara mma m nke ọma ma ana m awụ onye ọtụtụ okwu Chineke emeela soro m kelee Chineke na nwaanyị nwoke dị otu a nwere ike ile eme ndị mmadụ ha na-enwe aṅụrị nke ọbụla ha nọ anyị kelee Chineke akụkọ sịrị
ekelela m achọghị m ekele ahụ atọ ele nwanne gị nwoke ele ogele ọ gaala ọrụ ogele agala ọrụ onye gara ọrụ ogele gara ọrụ ichesama m ebe o jere gwa so ogele jeela bet king ịgba gem gị chama ha jeela ọrụ chema gwa gị ebe o jere awụ dị nsogbu m ahịa chema bịa gwa nnowu in the next 31 days 1 month ụgwọ ya nọ ga-eme expire achọkwasị mbịa nga nnakọrọ m akụkọ mbịa ala nga asa aka m na-enye m ego m ị gwara gị ọgala anyị ga-eme ya ọgala dị ichikwa agba ama na ọfọdụ 31 days si ma na ọfọdụ 31 days gị na-abakwa mba like this anyị ga-akwụ ụgwọ gị ogele ga-akwụ ụgwọ 31 days anyị nye gị ego 31 days ọka echi mgbe o ruru anyị ga-akwụ ụgwọ anyị gwara gị 31 days mbịa nga asa aka achọ m na akụkọ ego m ka m chọrọ bakwachawe mbụ na 31 days erube ya abịa agwara m ogele a na-alụ ntị si ndị landlord nwoke ọ na-emebi nyemeko onye ọrụ fọrọ onye ike ewe ụyọ mpa ya ọrụ fọrọ ya were ya asị ewu fat ọ bụ ogele na nye m ki ahụ nye m ki ahụ ị ga-nyere m ki ahụ ki ahụ nke ewu ka na-esi enu nwoke ma ọ na-abụ onye ka ewu iwu Jizọs iwu Jizọs nye m ki Chiaka onye enye ọ gịrịkwa chilati bụrụ ọnụ gị na-adịghị ọgọla mgba na gaghị mmadụ nwe mmiri kodo n'otukpo nga gịrị ifu ka egbuo papa jụọ nwa iberibe ga na-enweghị uru ọba jụọ ya donye nwe iberibe ọbara kem ọbara m ka ị na-ese ya kpọọ nwa iberibe n'ihu m ọnụ ga-akwụla furu ewere kpachara anya gị papa ọ bụrụ na nwa gị abara uru si ya nye m ego ọgbatumtum ọ gbatara ụnyaahụ ma ọ bụrụ ma ya o nweghị ebe ọ bụ ọgbatumtum aga taa ịwa n'ọhịa ugbu a ka mma na nkịta arachasịrị gị anya site n'anya ọcha araga gị anọ ọrada gị ada mbilo biko ihe mepere ọnụ gị na-ekwe tatatatatatata ọgụ nwe onwe gị ọmụnwa wụ di gị ọmị ịlụlụ gị ka m na-arị gị elu every night and day ihe ọbụla wụ ihe gị ka m nwee ma drọs go ma ọnụ go ma ihe ahụ go ka m nwee every particle nọ n'ime gị so dị afọ ụgbọala nụkwa ka m nwa nwee damn you gị nọ ga-akpọ m onye iberibe that means iwu nwunye onye iberibe iwu nwunye onye useless ịnụkwa nye m ka ihe ahụ magaghị ebe m chọrọ ịga ndị ọpara mpa nna gị abatala inwe n'ọnụ iji ekwu okwu ekwe ka m gwa gị Chiaka onye enye onye ehi makpuru ofu ya aya nwe ma gị ma ihe niile kụrara ọkụ di gị nwe ha niile otu ọ dị ugbu a ka m na-aghọta ihe na-eme gị na nwa gị nwoke chọsịrị ịba m ọgụ ekwa unu abụọ chere na unu wu nwoke bịa bịa nana m kia Akọbụndụ tụlee akwa ịhụrụ ihe aka m nago ịta aga na m ahụ na ihe aka m nago Akọbụndụ hacha nwa ọ dagala m ka ọja ogele achọbụ ịgbago landlord bịara nga na-agba mbụ ịnwụ mba landlord bịara nga landlord ọ bịakwa ndị bibe gịnị ama m na ụgwọ ụlọ m I know that my house ụgwọ ụlọ m for 1 good month this man said ọ bịara bibe gịnị ọ na-afọ 1 month ịnwụ mba nwoke bara nga ịnwụ mba nwoke bara agwara m ya sị gara ọrụ na ị na-eyi ọmụ ma mgbe ya na-aba na ị ga-akwụrụ na ọfụrụ nna agba na ọfụrụ 31 days nke anyị mebiri spy ya that iba ihe ga just ka kwe mbagodi ka baka gbagodi Arsenal 1-0 ma ife atịọ ọrụ gbasara go ka baka nyegodi go ogwe mba ihe ga-eme landlord ihe ga-eme landlord I'm dealing with this landlord ihe emere game gị na-eji ada iwu n'ibe okwe ikwumere ikpe ị ga-eji eme landlord ị ga-eme ya ka ị ga-eme ya ka ị ga-eme ya elekpo okwe gị ji agba no debi elekpo ji agba iwu n'ibe okwe ikwere ikpe iji eme landlord nwa fada wishigere bad luck I'm not wishing bad luck but gị kulo da ya agba n'ụlọ m that's ishi ebe ishi grabia n'ụlọ m na-ewishi bad luck ama m onye support go i support ga landlord gị support ga support ga landlord support ga ngewa mezi kulo da ko gị ya agba gị iri okwe gị kpọ landlord ụgbọ ka baka nyere Arsenal Akọbụndụ ana m agwa gị okwu a ugbu a dịka nna gị Akọbụndụ mkparị nwunye gị akarịala ihe maka na ihe mere o ji na-akparị ma gị ma m n'ezinụlọ a n'ihi na ọ ya nwa wee na-elekọta mmadụ niile na-elekọta gị na-elekọta ụmụaka niile nye ọbụla ewu nnọọ afọ efu ọ dị ọkpụrụ dị enyi n'afọ
oge ezuola mgbe ị ga-agbazi mbọ ka nwoke ka ime ike kpata ihe gị na ezinụlọ gị eri wefu anya na ọgbatumtum a. Ele ihe na-ekwusa ele ihe na-ekwu ya asif na ụkwụ juru m oyi ọ naanị m nwoke lụgoro nwaanyị nwe ihe na-eleta ya anya tupu mama ma nwụọ. Mma m letegidere gị anya nyegide gị ama m mbọ mma m gbara iji hụ na iwu mmadụ nyegide gị even mma m nyegide gị na nka tupu gị abịa nweta bụ ihe imebe ebe tigebe aka si n'ezinụlọ. Ele otu nke m ga-esi adị iche a na-asị m ga-agba mbọ ihe m gwara gị aga m na-ekwu ya ruo echi were nwayọọ zọfụ njem ka ije kpata ihe ị ga-eji lekọta ezinụlọ gị anya. Ọwụ ka ị nọ nga laa na mkparị ụbọchị niile o zuola fụ echi. ihe m chọrọ ịgwa gị na ike marriage agwụla m. Ọkwa nwere ọkụ mmụọ m nọ n'ime nsọ marriage ike ya agwụla m. Ị maghị na onye amị ya bi n'ọ nwoke ka ọwụ onye amị ya bi na ị maghị na nwoke ka ọwụ asawụdị nwoke ihe mere o ji mụbere nwa. Isi onye nwe nwoke mụnwa nwoke ebe gị nwa nwoke ị kwesịrị ịrụzi ọrụ gị ọfụma rụọ ọrụ gị tụwa m ime ma mụọra gị nwa ọwụka ga-akpa gị aka n'abalị ịga ike gwụrụ m ike adịghị m ike na-agwụ gị ịgbara ugwu mgbede aga m eji aka m atụwa onwe m ime. Ihe a mere gị kwuru eziokwu. Ihe bụ eziokwu anya. Eloto ga-esi awa eziokwu. Eloto ga-esi awa eziokwu iri enyi gada ama sonya awụ jaki. Ọ bụ họf. Otu mmadụ ezie. Osi o meghalụ mba aga niile ya luo m ka aka gị ma bịa na m na-agbalị. Were beta ọdụ wee ọ dịghị ezuru ihe no. Ana m anwa too m ike. Onye ihe gbasara marriage a ihe gbasara ọkụ mma m nọ n'ime ike agwụla m adụọ ma adụ onye ọbụla za aha nna ya onye ọbụla za aha nna ya adụọ ma alụ. Enyi lee anya n'uche obi gị ọ bụ nnọọ ịwụga nnọọ ihe niile dị mma n'ime m gị bịa ghọtọ m ọ ga na wọk anwakwala ya anwa ị gaghị anwa ya anwa maka ịnwa ya nwa mgbe ịga ụlọ niile ọkụ ịnwa ya nwa mgbe ịga ụlọ ọkụ anwakwala m ọnwụnwa kakwa mma n'aka ekwensu na Job anwakwala m maka ịnwa m ị ga-anwatakwa m dị mkpa. mana ofe ihe na-eme m chetacha mgbe ụfọdụ m sị ha nne na nna ya nọ ndụ ka ha nwee ike iru ahụhụ ha tara n'isi gị nlecha anya m sị akwado m onye awụ m Chineke na-echere anyị ihe niile ije ụwa ekene dịrị Chukwu n'ihe niile ọsọsọ Chineke ka a ga-ekene otu ọbụla o si adị. Achọrọ m ka m bịa gawa eme ihe bụ mbịa nwere ihe bụ mbịa mana echefu m echefu onye a ele ha nwoke Honorable Azodo ọ bịara nga echi niile Azodo nke na-azọ pati KKP Azodo ọ bịara nga ebe a bịakwa n'ime gị ihe otu m si nabatachicha ya mere ya ọbịa mere ya ọjị chọchara ya ihe ndị m chọrọ obiọma kpakachicha ya ọ ga-asị na nwanne gị nwoke ka ishere ya mma ọ kpakọrọ onwe ya ọnụ ọ matụkwanụ sị dazi m bịa mechazie mere ya ọjị ya bịala ije ụwa achọkwa na ebe ndị ndọrọndọrọ ọchịchị ahụ
ma bụrụ maka ahụ anya mkpụrụ ala na otu isi ahụ ha bụrụ otu ha dị ha bụchakwa agwọ ndụ kpachapụkwa anya ebe ha nọ chọkwa ngwa ọrụ Danish mhone sumbu achia me bu achia ego ndo politicians mbu achia ha kama ngebu achia moya mo chammo ni le nonga so na mbu achi ego I'm not a shebu ashia mwe ka tola yi ogra ya toka ama mommy si enke kamo ke first kan re na jadi no vas a chile que llego con un cubano bien ya está muy ya está Ekwulepụ nọnso ga-ekwu ya ịkpụrụ anyị gịnị nọnso nkwa ọ gwụcha na naanị nọnso onye nwere ike ikwu okwu na redio kwuo eziokwu nna anụrụ m anụ ma kpere nọnso ụjọ adịdị ya dị atọ kwuo otu o chedịrị achị ọ bụrụ ndị ọzọ chere ọ bụrụ ndị ọzọ ndị ndọrọndọrọ ọchịchị were ego fashie ha anya fashie ha ọnụ fashie ha mkpụrụ obi ha were mkpụrụ obi ha resi ndị gọọmenti ha enwe ike ikwu eziokwu ọ gwụla naanị onye nọ nso echi ọbụla m gawara agawa lọwa ahụ nwa aga m ekwe ya n'aka aga m agbara ya egwu ekwe ya n'aka ekwe ya n'aka ụma ihe akọga ụma ihe o mege ọ mụ ana ọrụ and ụjọ anọdụ ya n'anya onwe dị ụjọ chere nwa na ọ dị egwu nọ nso nkwa ihe na ọzọ ọwụ aha ya Otumba esi m n'ụlọ gị afta dị ogbo biko maka ego ha mmiri ọgọtị ịgbazinye m ikpere nkwa biko chọnara m ya maazị Echebiri ana m alụ ụlọ gba ịga gị nọnso nkwa ịma na agala m n'azụ oge hapụ mechie bịachi enweghị ige okwu gbaga aba m na ntị ịnụna maka olu nwatakịrị na-atọ m rikpọ ọ na-atọ m ka m nọ n'igwe n'ụwa
ọ na-atọ m karịa mmanụ aṅụ emechaa anyị ga-ahụ ọwụ ha nchapụ ndị osi ụfọdụ n'ime ha bụ ezigbo mmadụ ka isi mmadụ ndị bụ ezigbo mmadụ ha nwere ajọ mmadụ nọ n'ime ha mana ụfọdụ wee ezigbo mmadụ nke ahụ nwanne m ha fancha niile bụ ndị ochi agwachala gị Imekwa charge based on height. Ọgwụ mere onwe m. Gị bịa na-asị m oke eri lasọ. Ihe na-adụ m ihe na. Kiri megide eche gị ama m ihe mekasị. Werekwa nwayọọ ya mama o. Ọ gwụkwara m na. Chineke zọrọ gị na anapụrụ m oriri. Asa agadi m confession nya ihe m na-emegide ịnụ daa life. Ọ gwụkwara m na ma gwa gị akwa. Gị kwala m kwụkwọ gị n'ala maka Chineke. Gị kwọ nkwọ gị n'ala. Nwanyị na nwanyị Chineke abụ abụ. Maka ndị mmeke emeke ka. Mmeke emeke kọla. Gị kọm ihe ndị ha. Mmeke emeke. Ke machine mbira yana emezi nwa kwọ ina ya mega ku so tire eweliwe ma machine m service nya ojú ayé emeku emejege ku oge biko me mkpafu omi nka biko nu ikari m ibi ije me mkpafu omi nka biko nu ebe ọ dị ọtị Kwa foto. Tire kwa chawana. Ile ni fono bubu.
Chineke nna Chineke ụkwara imi mma ngeji ike ije agwana gị ọkụ erekwere ebe nga ọhụ mechinere Chineke na ụkwara imi mma agwa gị ọkụ nke ahụ agwana gị ọkụ ụkwara imi mma Chineke nna nwoke amụsụ Chineke ga-agwọ gị ọkụ mmere onwe m chi mefu ifu Chineke nna obe aka ụzọ ọbịa gwara Chineke erekwere ebe ụkwara imi mma Chineke nna Chineke nna ụkwara imi mma ụkwara imi mma ogene ndị Igbo na-ebu na nwanna nke okweghị ọba enwekwa aba enwe na-ebu ọ na-abanyekwa nwayọ o but onye brem na-emere na-ewu landlord anyị bịara gị na-agbagharị netika na-ejibi ụgwọ ụlọ landlord anyị onye brem na-emere na onye brem na-abatala kokwe mpagodi landlord ka anyị kekwere ihe o mere landlord anyị bịara nga na-etikashi na-ememi mbaras na-ejibi ụgwọ ụlọ game of one ka ọ bagodi ama rọbishi ya ọ maka aha ezigbo m kwuo aga m eblem ya o Nebu Kadineze ke imin asị m kwuo nunu ịmala bifo gị kwuo onye ụgwọ last year ijiri ụgwọ 6 months ọwashi ahụna m gị na gị na landlord ị na-esola ndị landlord na-eji arụ ọrụ but ihe si m agwa gị na landlord wụ ka okwe mbagodi okwe mba mma rọbishi gị na landlord mma ya ka shi ụlọ mmemme nna kaja n'obodo anyị nọ n'ime ya ka okwe mba n'ebu ye short game biskuit abagala abaka na game a macha echi don't worry ogene nwanna agwụla gị sị gị afụ ha afụ gị onye ahụ okwele agbaba aba ogwu agbachabeghị iji ele etu ọnụ ihe agbachabeghị iji ele etu ọnụ ọ fọrọ nwa na-ebu m ga-awụkashi gị na landlord imagine ga-agọtara landlord iwu caretaker landlord iwu butere cement eji m landlord ụgwọ gbasara gị ndị village abụla nonsense ka m jidegodi ha ring out of you ndị mmadụ acha mọchị mana asị nkwụsị nga ebe ị gara ime ebe ị gara ebe ọ bụla ịhụ gị na-aga ijukwere ese fọ gị na-aga ebe amụ ahụ tas kọlektọ ọnụ ebe ka m richaji ebe niile ka m nwecha ya ele ya tas pepa ọ ga-enye m 4,000 naira ọ ga-aga 4,000 Igbo nwe gị na 4,000 naira onye ohi Igbo nwe gị na 4,000 ya nọ ya ngwa gị na-aghọtara m ihe ị na-ekwu ma ana m na-aghọrị gị aghọrị o aghọtara m ihe ị na-ekwu chaa chaa ịma ihe na-akụ awụ ihe m chọrọ ịnụ
mụ anwụ young shago chọrọ ịma ihe mere nụ ị ga-eji nara mgbugbo ego ha ka gịnị biri gị ka eji gụpụta ha si gụpụta na redio maka nwanne m nwoke ewe ka egụpụtara iwe buru ego nwanne m nwoke bụba mee ya si gị mee mba. Nke mbụ ọ bụrụ na o nwere onye unu nyere ego gaa nara onye ahụ ego unu maka na o nwere ego m fọrọ. Ọ bụrụ na mmadụ weta ego nye m maka nwanne gị onye ndọrọ ndọrọ ọchịchị oji akpa eli ozu onye ndọrọ ndọrọ ọchịchị gwom egbebụrụla dịka nwanne gị nwoke agaghị m ana ego ahụ. Ndị anyị na-achọ bụ ndị ndọrọ ndọrọ ọchịchị ga-ebu ha pụta dịka ndị nwetara mmeri ha emezi obodo ọdịmma ọ bụrụ nwanne gị nwoke ka m gwakwa gị ya. Honorable Azoto Udede m ọ nwanne m nwoke gị nara ego niile abụba na-akọ ihe m na-achọghị ịnụ ka ị na-asị nwanne m nwoke ọ bụ ngwụ ya ọdụ ndụ ya nwanne m nwoke na-ekwe ihe njakwa gị maka dị mma nke gị maka na akụkọ kọchaa ya awụghị ihe m chọrọ ịrụ ọwụghị ihe m chọrọ ịma ịhụ na ọgwụ m ose nkịrị ọgwụ m ose nkịrị gee ntị ka mgba gị ya wụ na asịkwa masị gị tụrụ aka na ntị ka mba ọbọdụ nke ikpeazụ ịhụ na ahịa kwụrụ ụgwọ maka ya achọọ dị mehụ maka ya ịmarụdịrị mmadụ m na-awụ ihe na-agwa gị ịmarụdịrị mmadụ ọgwụ ama m niile manya ọ dịghị ka enweghị m ga-eme ka gwakwa gị ihe nwata ga-eji egwu egwu baara nne ya nwata enweghị ike iji akpa ihe m na ya egwu egwu. Ọ bụrụ na ị mara onye m bụ mụnwa bụ Chinonso Banonso nkwa na ego gị bụ ego nwanne gị bụ ego onye ọ sọrọ ya bụrụ onweghị ihe m ji eme afọ juru m ya na ihe m na-ekwu si n'ụlọ ọrụ pụọ. Onye si ụba ajọka amaghị ife ọ na-ekwu otu ọbụla isiri inweta ego ndụ tabakash ụba amaga ọya aka na-ekwu otu ọbụla isiri inweta ego ndụ tabakash naira dị mma ọya aka na-ekwu etinye ya dọla ọkazi ụtọ ndụ tabakash. Onwe ihe na-eme gị n'isi gịnị ka m gwara gị maka ego ahụ ndị ebunyere gị ka ebe maka ego ebunyere gị ka e mere ngwacha gị okwu dịka onye tọrọ gị atọ buru ego ahụ i butere ebunyebure gị bughachi ya ndị nwe ya ịjụ ego ahụ nọ n'ime ọ bụrụ ma ego $1 kọbọ pin apụbeghị ego ahụ nọ n'ime ngara achọghị m ịma ma ego ahụ nọ n'ime ebe a ma ọ nọghị n'ime ebe a agwago gị ihe m gwara gị buru ego ahụ bughachiri ndị nwunye i mere obere nwa abịa n'ụlọ ọrụ bịa kparịa m taa bịa nye m nsọlụtụ ije ụwa ekwuchakọkwa m nke a bụ nke ikpeazụ m ga-ekwu okwu ego anụ na mana elotochi 4 million mburu 4 million mbupụrụ mmadụ na-eji ije ụwa buru ya bụkara ndị bunyere ya ije ụwa 4 million naira just na ụgwọ mmadụ na-aga afọ mgbere 4 million mburu nọ ike 4 million mburu pụọ na-eji 4 million naira 4 million nwanne biko eweliwe 4 million a na-ekwu okwu oburu oke ibu otu esi dowe ọnụ kpọọ ya otu a ka ọ ha maka na obe 4 million ya ewutere gị ọ ga-ewute m mmadụ ọkara ndụ olee ihe gbasara mma m na 4 million ekwu okwu igbo ewepụtụ na mma m na mma gị nwere ewepụ nnọọ na mma na mma gị dị na mma ewepụ nnọọ na enwere nnọọ sikriti mma gị mma na nke m ọma ana m ese lara oge esi ya mma ya ọ dị lara ose mma gị na m si ama ya chikwe ele ihe gbasara ele n'ụka gbasara gị na mụ na nwanne m nwoke nọ na-ekwu okwu ihe gbasara 4 million gị bata ihe ọnụ ọ gbasara gị ego oke gị ụlọ ọwụ ke gị aga m ọbụlagara gị abụlagara ele ọ gbasara gị ama m na ọ gbasatụrụ m nte ọ gbasachahụ m ihe mere m ji sọ gbasatụrụ m nte ewu ọ wụrụ na ọkwa na arụ ka mba etonyere gị asị ụka a na-anọ n'afọ ajọ njọ ọ wụrụ na 4 million na bụ nnụ ahụ ibu buo nnọọ oke ibu gị na-aga ejekwata nwuli ya ị nwere ike were nwayọọ bunye m ya maka na enwere m ezigbo mkpa na-esogbu mụ na ezinụlọ m gee ntị m agwazi gị ịma o ji awa ahụ mmadụ asụ onye jeme here otu onye jeme here otu onye ji agba bọọlụ onye ewo medikal dọkịta onye ewo injinia onye ewo mekanik ihu gị m lega anya ihe nọ gị n'ihu enwe ihe wepụrụ gị na ndị oshi anịnị onye oshi ka ewu 4 million iche na ya amaghị ya ji mee gị sekuriti ọ gị nụrụ ga na-eche ndị oshi ibe gị
mana tupu m na-elepụla anya na ị ga-eshi nga zuzugbo anụ ọhịa naanị nwa arụ m sị ka m tụnyere gị ka iji na-akpọ m iyi niile na-akpọ m arụ m sị m atụ gị na ụwa na-eme ntụgharị o ahụhụ a m na-ata dịrị otu a m dị o nwekwara ike echi ụwa atụgharịa gị awụrụ gị maka awụzi onye nwe onye nche gị nwee ego ma Chukwu ekwekwele ọ ga-efiti gị highest money ị ga-enwe n'elu ụwa na awụ 1,500 and nke atụtara na meeting akawo ka m gwa gị ka ọ hapụ ịdị ka mkparị ka ọ hapụ ịdị ka mkparị apụna m ọnụ nke ịsọwụ na ọrụ betrit ya wetara porridge ya betrit gị wụ na gate a enwere onye wụ ya nwụọ ya wụrụ dọkịta ndị dọkịta ibe ya bịa lie ya ma ndị ọka dị otu nọ na gị nwụọ na estate niile a na-agbachie ndị getima na ibe anyị otu pcha ahụ gị ọkụ mgbe ị ga-achụpụ getima nọ n'ọkụ rụkwa getima na ga ifuru rụpụ Chineke bịa gị gakwa eluigwe bịa gụ eluigwe bịa eluigwe ejemakel onye ara eze ejemakel zuzuru mgbe a ga-eti Chineke ndị eluigwe ma m lawa abịa n'ọhịa gbasusa were ego 50 naira ji ga-ata m na tishu ama m ụdị bisi ndị rele shenga nke wu gburu ise na mabu toilet agara ya wụrụ onye chọga na-atụ ọke ntị ya stakwara m tishu dịka na ime ya mere Polisiri ịkpata ego tabakash ịrụrụ ya arụ ịkpatara ya kpata otu ọbụla isiri ịkpata ego tabakash onye si ụba ajọka amaghị ife ọ na-ekwu otu ọbụla isiri iweta ego tabakash ụba amaka ọya aka na-ekwu otu ọbụla isiri iweta ego tabakash naira dị mma ọya aka na-ekwu etinye ya dọla ọkazi ụlọ tabakash my father bụ onye nkụ ọya aka na-ekwu otu ọbụla isiri ịkpata ego tabakash tabakash ụba amaka ọya aka na-ekwu otu ọbụla isiri iweta ego tabakash nna ekwu moto kena o yiri moto ụmụ nwaanyị n'idi ya kena o yiri moto ala eji apụ n'ala bekee n'idi ya ke adịghị ọnụ anyị dị kosili ka onye be iwuru venza abeburu ya iwuru hilosa abeburu ya iwuru limited a abeburu ya bịa ole nwatakịrị weta m voice chama ya dịla gọsịsọ lee ihe ngwengwe wee meme anya ke ịma ihe betking ọ kụrụ one game ka game agba ka iwu gị chenji kwe n'akpa enwe ya kụrụ gị ihe ngwe gwaga gị wụ ya ma game agba ama bịa hịa buru moto atọ ndị a bukọrọcha moto niile nọ nga lawa ama mgbe o ji bụrụ nnọọ ihe ọjọọ mmadụ ịga nga a na-ere moto lee moto ọ chere ịgba moto is dream car kwe ya ọnụ ama mgbe o ji bụrụ nnọọ ihe ọjọọ tiketi na-agbaba agba gị gara nnọọ gị kpe moto nwoke a mere gị ebere ya wụrụ m ihe m ga-eme gị ihe ya gwara gị ọzọ na-ekweleketụ na-akpa ite blak daz nke nwa nwaanyị wurere tụkpagharịa sụkpagharịa nwụkpagharịa kụchicha gị ngụ na ume ga-abịa nga soro ma abịa mmiri ọkụ n'ahụ ịma ndị kụrụ m ihe ọwa ofu mkpụrụ nwaanyị ịma anyị kpa ihe ejime iji ọsịsọ ebichi gbabata ụmụ nwaanyị rịa ha tụkwara aka kụọ m ihe ịmaka ndị ekọrọ m duduru ara ndị ekọrọ m ihe timpa kụrụ fat mụ na gị nwe okwu ihe jikọrọ mụ na gị wụ landlord ga-abịa very soon landlord ma mmadụ ara nọ ka baa gị onye moto nwa fada
ihe m chiri gba ma gị ma landlord ma onye moto ihe m chiri gba nna atọ wụ ayo Kabaka mere asịla ọhịa nkwụ na gị santa na village le ihe nwaanyị mere gị this boy go this shiba go ya like this ihe nwaanyị mere n'ihe maka Chineke ogede ị ga-ata nke nwaanyị onye na-akpọ ụma mma nwaanyị karịrị nwoke chọrọ ọrụ ebule amaka mma na onye ji stand as your friends and ihe niile nwaanyị ahụ ekwensu kwakọrọ lawa onye mmeri abịawo kwakọrọ onye mmeri a get behind me onye mmeri abịawo kwara lawa nwayọ ọ na-afụ ụfụ nụ meji nwayọ ọ na-afụ ụfụ ọ mekọrọ gị bingo rọtawala ọ bụrụ nga m n'ugbo a gị nwee m ọzọ medo ihe nwaanyị ibe gị nwetara gote were ego mere futbọọlụ gwa ego nwaanyị ka ọ dị kata gị ma gị haghị ya deme ya n'ụlọ nga shọwụla ere alachi nsị ya bingo bite mgbacha gị ọkpụkpụ nọ ka aka ka m nọbe ya rigote mgbacha gị ka m gbaa gị ukwu mgbacha gị ukwu ma anya o ebe niile ọ kpatụchara gị aka akachukwu nna ahụ hei n'ọnọgụ m hapụgụ ya bụ ihe a ga-akpọpụgo da tụọ ndị ọtọpsi kpọpụgo ebe a na-agba ọkpụkpụ nji aka m kpụrụ ọtọpsi n'elu gị na-etisọ mkpu akọbụ ndụ abụziri aka ịsọ hapụ m aka abụzie m ejujigo hapụgo m jide onye ịhụ beautiful wife m gbajara aka m hapụ ya enweshimi kama m ga-ahapụgo m anwụọ akwa ọkpụkpụ nọ ama agbaghị ata ngwa nye m akọbụndụ abụba onye gbajara aka sie gị otu ole na anya na-echọghị iburu ego ahụ ọnọrọbụla zote bunyere gị bughachiri ya ka ejikwere gị biko bụrụ ego ndị a bughachiri ya maọbụ ibunye m ya ejiri m aka bughachi ya ego akwa mụ akụtere ya ọ gaghị eso okwu kama ọ ga-eso okwu achọghị ihe ọ bụla gị tere mama na gị a ga-ebughachi ya a ga-ebughachi ya na ị ga-ebughachi ya na ị ga-ebughachi ya a na-ebughachi ya chọkwa m nghọta ebe a bụ ego ahụ ebe a biko buru ego ndị mmadụ bughachiri ha onye ọwụwa na-amara na-asị ihe ndị agwụkwa n'ihe ọka mụ na gị bịa okwu enweghị onye na-amaghị na ọnọrọbụ azụlụ a na-ahụ na tv ege ya nga niile
onye oyi ego ka Chineke were ige m na asị mgbachi na nso nwanne m nwoke ka ma ọ bụ iche echiche mụ agbachi ya Chase one not. I'm gonna attack it offside. Dole ma anya na chọghị iburu ego ahụ Honorable Azote bunyere gị bughachiri ya. Ka ejikwana gị biko bụrụ ego ndị a bughachiri ya maọbụ ibunye m ya ejiri m aka bughachi ya. Ego akwa mụ a butere ya ọ gaghị eso okwu kama ọ ga-eso okwu achọghị ihe ọ bụla gị butere m na a ga-ebughachi ya a ga-ebughachi ya na ị ga-ebughachi ya. Oga, who will tell you tea or coffee? Oga? Oga? What do you want me? I'm not going to be all rich. I'm not going to be all rich. Bamba. Biko. Hey, onye isi biko. Echekwala ya eche. Kekwana ihe difference gị ga-emekwa. Hey, onye isi biko. Chebara echiche. Akwụkwala ịbịa ọrụ echi. Ịmana echi dị ezigbo mkpa. Biko kwanụ. Kwuru maka ya bedi, kwuru maka ndị fans gị. Biko, kwuru maka ha gbalịa bịa ọrụ echi. Ọ ga-na ihe m na-ekwu. Biko. Ichi dị nnukwu biko gbalịa nna chechiche nna ije ụwa iji maka na ịma ihe m kwuru gị ebe a elebe ego ahụ ere 4 million naira ọ ga-abara ihe gbasara ego ahụ nwere nsogbu ego nọ makpụrụ amakpụrụ eribeghị eri amabeghị aka m gwara mgbe a sị gị na ihe ikwu weta ego na-emebeghị na agaghị eme nwanne gị nwoke achọghị ịrụ ihe kwuru bụ ihe ego nwanne gị achọghị ịrụ ha si arụ ihe ọ nọ were na-akparị nwanne m nwoke akparị ya n'elu 4 million naira ebiri ya. Nwanne gị ntị mụ na gị ga-abịa kọmishi nwanne gị nwoke otu mụ na gị nọ na ihe gbasara okwu ya etile m ya ọnụ ememere ya emewe nwanne m nwoke agụkwana ya ọwụ onye na-eri ego mmadụ awụrụ ma site ahụ ọchịchị ahụ nwanne gị nwoke na-achị o nwinicha na ya tijara ọchịchị nwoke ya enwe onye ya na ya dọga ya yọla enwe onye ya na ya na-adọ ọchịchị ahụ ugbu a ka ị kwuru okwu tọrọ ụtọ na ntị okwu anyị chọrọ ịnụ nwere ihe kwuru ugbu a ihe kwuru ugbu a bụ ihe nwanne m nwoke chọrọ ịnụ maka na otu ile ego ri nne na ọkwa ọ na-azụ mana ole anya na ọ ga-arụnwe ọrụ a si ya biko ya hụ na pim tenkobo tọrọ shishi apụkwala n'ego ahụ 4 million naira ya buru otu ahụ bụ ihu m ya n'aka Nsangala wabam na ano.
nsogbu anyị nwere aka m na ọjị onye ụlọ azụ ihe na-aga ime nsogbu akụla m n'ọjị ọkpa n'ọhịa efu n'efu nwanne m nwoke na-ezuru ego na gọọmenti ezuru ego enwe onye na-atịrị ya ọnụ a ga-asụ agwụlụ asụ nnụnụ asụ keluru ivu na ego m bupụrụ n'aka nwanne m nwoke enweghị otu o si emetụ ya n'ahụ ezughị m ego nwanne keewe oke m ihe keewe ihe nkịta m awụ na bịa mgbe na mosquito buru ya ebe ụmụ anụmanụ na-eri ego na Naịjirịa n'ọbịa n'obodo anya ọ ga-awụ a good idea ọsọtụ chere m na achọrọ m ga m ga-awụ gara ụgba mmadụ akparịa m kute ihe m karịrị amana m karịrị akarị ji ekparịa m I don't think ịgawa na nke nọnso ga-awụ a good idea ka anyị chọọ ihe ọdọ bụkụ mgbe a na-enye ụmụaka nsogbu unu ji anọ n'ụlọ mara ihe zụwa n'ahịa eziri m gị ozi gagodi ebe ahụ ka ime ihe a sị gị mee otu ụlọ si dapụta ya lụta gị eme amara ọ bụrụ na m ga-atụgharị ụkwụ ego ma tụgharịa ya nna m ekwu mana mpa akwụkwọ nna m gawa na ile onye ga-eletekwana nwunye m anya kọwa ajụjụ ochie mgbekwara onye lekọtara ibi anya ọ nwunye gị lekọtara gị anya mmiri gị obi gị ju aṅụrị na ị gawara iji ịkụta ọkụ ị ga-eji weta ihe gị were nye ya nri gawa m jiri gị ụjọ alụla gị mmadụ ịkparị m ọkụmala ike nkara nga mmadụ akparị ya ma ọkwa ihe m ji na-ekwu okwu a njemedufu dịka nwanne gị na ofu ihe nwere ike ime mmiri ụwa biko nwere ihe ị na-achọ achọ n'ụlọ onye kọrọ gị n'ụlọ a mana kedu ihe iji bụrụ onye anya ukwu kedu ihe iji bụrụ onye anya ukwu onye anya ukwu anyị na-ekwukwe n'okwu ya bụ na onye na-adọ ndọrọ ndọrọ ọchịchị a na-akpọ Honorable Azodo anya ukwu na onwe ya eze anya ukwu butere 4 million naira ego na nwoke ya ego steeti even otu anyị bụ ego ọ na-emetụta ya na hasem onye oshi na onwe ya ga-esi na mbụrụ ego abụghachi ịmakwa na ihe ewu ihe Chineke si n'eluigwe were mana si n'eluigwe ngwa nwa m agọchiele gị ga-esi mbughachi ya ịmakwa ọrụ ka nga Chineke gọchiri m ga-esi mbụ onwe m ọnụ Chukwu ihe ọbụla onye ọbụla metere n'ụwa ọ ga-eji isi ya buru ya hapụ Chukwu ka o kpee ikpe o butere 4 million o butere 10 million hapụ ya ọ gbasahụ gị Chukwu nwe ikpe n'ime akwụkwọ m eweliwe gasị mgbe ọbụla m bịara na-ekwu inyo mana ka m bịara ugbu a ezigbo ndụmọdụ ga-enyere gị aka ka ị lee 4 million naira ahụ dozie ya ọfụma ka m wetere gị ya sị na nrekwu inyo ka Chineke kelebere anyị mana inyekwu ihe kele obuchere ka e mere gị eme achọrọ m ịtụnyere gị ahụ ịchọrọ m arụ na gịnị mere otu ị ga-esi dozie 4 million naira ahụ ọfụma ịka mmụọ eziokwu mana ọmụ gwara nwanne m nwoke si ya wee gị n'ọrụ maka na ama m n'iwe ezigbo m hapụkwana ihe ọ na-awụ mgbe ụfọdụ mụ na gị na-aba mba ya dị ka eheti ngo kama ọ na ị na-abịakwute mgbe ahụ na-eme m aghọtakwara m aghọtara m ịhụra Chukwu si arụ ọrụ ịhụna nna ọwụkwa mba ahụ ị gbara ọhụga nna m nọ n'ebe a na-arụrụ n'ọrụ mere Chukwu ji nyekwe m amara ịchọpụta alụ a ga-eji mee ihe gbasara 4 million na akpa ya kpachie ka ebe a na-akpachi ike eleghị isi a ga-eme dị 4 million ị ka na-ajụ m ajụ agmeje ya eche otu ịhụrụ m bren m na-arụ ọrụ ọ na-acha ọkụ ihe ọbụla m chọrọ iche ana m egburu oge m cheta ya
ọ dị nwa nke nwe obere ihe ka ị ga-eme nwata ikwu ha na onye ọbụla akụpụrụ gị ajụ ha anaghị ihe gbasara 4 million naira gwa ha na eju elule elekere nga ka ọ wụ head boot anya ọgbaga bọọlụ anyị na-akpọ bọọlụ ka mụrụ nga nwere ike iji kpọọ ga achọ mkpọ gị mkpọpịa gị anya enwe sensị n'elu arụ m tụtara gị permission ọsọ eju lụrụ ego eju snel ejule lụrụ ego uzuzu shinochaipo eju lụrụ fọmụ ya eju ka ọwụ ọrụ eju ahụ eju na-ekwu ọrụ na nwere ejule 4 million kẹwẹkẹ kẹwàá 4 million méjì eju kẹrìndé 4 million nígbà wẹrẹ ti kẹni lórí ọkọ ìlú lórí ọkọ bọlá àpò yàgò tààrà mẹ. Ní wọ́n jù lé lórí ẹgbẹ́ kan. $4 million awụwa n'obere ego onye na-awe ya $4 million awụ ego m ga-emechi anya otu mmepe chefuo ebe o shiri mmiri n'ubi wụ na nwanne m nwoke si m chefu ihe gbasara maka ego anaghị hapụ ka na-enwe ihe $4 million o $4 million o mba o nwanne nwere ka ọ dị na mana ihe ị ga-aghọtakwa mmụọ abịa hakwa ibekọ onye mmadụ nwụnarịrị n'akwa ịghọtago nwanne ihe m dị ikpo okwu afọ ka anyị ma ife kpatara na ya na kpo okwu afọ ka anyị ma ife kpatara na ya ka ọkwa n'ihe ama ebe na-aga nwa m ịchọrọ ka bido kụwashiwa ihe ama m wee gị masị onye iji onye njiri azụ onye na we ya mana ebe anyị na-aga webe m na-aga ịghọtago anyị ga-achọ ihe wededara mmiri mana anyị ga-ewere uche anyị chụọ ya ịghọta m na-akọ achọghị m ka anyị tikpọshiwa ka gwashiwa kụwasịwa ihe maka ihe gbasara ịga ebe nwanne m nwoke asịla na anyị chefuo ya ka anyị werezi uche chụwazie ihe mbata ihe mmakwa ọwụ na anyị ga-enwetarịrị ego a ọkwa $4 million anyị ga-enwetarịrị ya nwanne m ka m gwa gị anyị ga-eji akọ na uche soro onye mgbu a otu ife na-achọ ịkọwara gị bụ na onye mgbu ahụ ama ndị nwe ego anwa ọma nwa dị ya nwa ọba ndị nwe ego a ka m na-akọrọ gị enwere ihe kwuru ebe a enwere ihe kwuru banyere akọ na uche ọkwa na gbasa akọ na uche a ka m ji ekwu okwu gị onye mere mụ na gị ji anọ maka na mụ na gị nọ nwere ike m na-ewe iwe ịpụtakwa okwu ma abụ otu ma abụọ obi ya lụta mala maka na enwere ike isi ekwu okwu okwu akọ na uche a ya ka m chọrọ mana na m ekwe gị mba sị gị nwanne mmadụ anyị ga-enwetarịrị ego $4 million ịmana ihe $4 million ga-emenwuru mmadụ o wee nweta $4 million ebe anyị na ugbu ụmụ chibo ka hapụ ịgbanye okirikiri even anyị ga-eji tụkwasịkwuo n'ife a na-atụkwasị na-agbara anyị egwu dị na hapụ na-agbalị na mmadụ bụ ewu ịmara ozi nsogbu adịghị anyị were nwayọ otu m gwara gị ka ọ ga-adị ife nne dị gị n'aka nsogbu adịrị ife nne dị gị n'aka otu isi chọọ ya ka e were ya nsogbu adịrị ọgụ nwa akpa olee otu o siri akpa gị nye akpa nke hapụrụ m akpa m biko hapụ m akpa o nye m akpa m hapụ m akpa onye na-afụ mgbe m na-ekwe akpa bịa onye nwe akpa anụ dọga aka onye nwe akpa gị nwe akpa onye nwe ya nyere m akpa ka m akpa am chief secretary of this place maka onye nwe nna anyị naghị akpa gị araghị ahụ nye m akpa akpa keke gịnị n'ime akpa ngwa gị nwa gịnị n'ime akpa ego nna m nyere m ka m wee kwụọ ụgwọ ụlọ nọ n'ime akpa ekwentị abụọ nọkwa n'ime akpa ego nna gị nyere gị na ekwentị abụọ ngwa gị nwa gịnị n'ime akpa ego mma m nyere m na ngachi n'ụlọ akụ ihe nọ n'ime akpa ego mma gị nyere gị
si gị n'ụlọ akụ n'ime akpa ego nne gị nyere gị n'ime akpa jụkwa ụlọ akụ n'ime akpa ego nna gị nyere gị na ekwentị abụọ n'ime akpa oke ọnụ ga-aga gaji amụta inwe akpa na-adalụ biko enwere adreesị m na-achọ nọmba 4 Madamere Street. Amami bo. Oye mmadụ ebe ọ. Hey, nọmba ka ata ma chiri. Anya m nere gị. Ị chere onye ga-ama anya sports. Nwere ike ịgwatụ m ihe Baka na Arsenal ga-agba, nwere ike ịgba. Baka na Arsenal ya nwere ike ịgba. Ihe Baka na ndị Arsenal nwere ike ịgba. Ihe ha ga-agbakọ ihe ha nwere ike ịgba. Ijikọrọ onye bọọlụ Baka na Arsenal nọ ha nwere ike ịgba nụ enunu ha nwere ike ịgba. Baka Arsenal ihe ha nwere ike ịgba. Nwere ike latu azụ ntakịrị. Ọkwa ndị Baka. Can you Baka than you have Baka? Egbe eluigwe ndị mbụ Baka were kwego otu were mbakala Baka shi aga anyị idiot. Egbe eluigwe gbagbukwele m go. Katapila kwara kwa idiot ka gị. Ana m ga-adị kpọma ha ka m n'isi tawara ahụ ka mbụ kọta gị mmiri na nsoro n'ala na taa. Ọ mmiri ka ọ karị ma ewetịga na mbagara somewhere gaga take ya shed. Mpụta ngụ gba na-ajụghị ajụjụ gị satalị kem gị bịa ka m saa gị ndị Baka na ndị fronta. Ndị apa m si bụkwa ego fronta mba. That's onye jụrụ gị ajụjụ ọsata ahụ ya. Enwere ike ịjụ gị ajụ nwere ike ịsa. Onye jụrụ onye bọọlụ. Nani you let him Baka na Arsenal ya wagi were ukwu na ekwu. Why you get that mu jaju ahụ? Why you get that mu cross road question? Can you get satara ya? Kem juru go no answer me. Kem juru get satara you get that mu ajụjụ.
bi ga ya na mana mụrụ onye chọga n'obodo mana onye gbara pụtara n'obodo n'obodo onye ọbụla ịkpasara ihe ya ka bute akpa na iko gị n'ụzọ ha bụ ogu gị nwụọ Isoma, I'm killing you. Akwa, I'm home. I can walk capital. Go away. Go away, but yes, it's what I give money get it cheap. Now go 5,000 keep just a bag over there now. Yes. Tupu me were gị na-enye ndị eke ndị uwe ojii ndị polisi a na-ebuso gị eme ihe ncheka mma mmecha ihe ncheka mma mmụrụ aka were gị otu nyefe ndị polisi akọbụ na eme gaa akọbụ ndụ nye m ego ahụ 1 nye m ego ahụ 2 nye m ego ahụ 3 nye m ego ọchị bia biko otikpo nke ebe anyị nọ mgbe 4 million shinga gafere ma nwere 4 million bia ele ebe nọ mgbe 4 million enwere 4 million na ehuru shinga gafere ihe eweli iwe him chere jo kemgbe akpa bidoro nwe ụkwụ isi nga fepụ ma hapụ ịhụ ya mgbada eweli iwe otu m si jụọ gị na hem chere jo ewu ele onye shinga buru 4 million naira edewere ga buru ya pụọ mana ihe na-ekwu na ihe o ji agbagoju m anyanwụ ọ na-akọ ị na-achịkọwara m na 4 million naira ị gwara nwanne gị nwoke na ibughachi na họrọ n'eburu azodo na ibughachighị ya mbọ ihe ọ pụtara ọ bụrụ na ibughachiri ya bụ ego ị ga-apụta na-achọkwa ya ego mba ya ikwu ke nwanne gị nwoke wayo chere ị na-abụra m mba mba ọnwụ na abakala gị mba otu o shidiri m n'obi otu o shidiri gị n'obi nwee mie mere tupu m abaa n'ime ụlọ apụta 4 million ahụ i wetara ya n'ụdị dị aṅazi 4 million na-ekwu okwu gị nọrọ ga-ewetara m ọnụ onye nche security man jikabad na pistol even egbentị ji na-ekwu okwu gị na-ekwu okwu akwa gwara nwanne gị nwoke bịa ya sị na-egbe ntị ụmụ ike ji mee mistake one day gị na-eme ịdị mgbapụ gị isi but aga m anwa ya anwa ọwụ na egbe ntụpụtasị nye m ọ na-egbe ntụpụtasị nye m ma chọọ m ka ihe a na-abịa dị ka akparịga m gị achọ m ka ọ dị ka akparịga nga ọkwa mmiri ka m na-awụ gee ntị m agwa gị nhuru tupu m aba n'ụlọ apụta hia 4 million naira iwetara ya 4 million naira iwetara ya ịmara m onye obiọma aga m eri nanụ m ebe ịhụ na ya shize n'ime 4 million ahụ were 1.5 million dewere m 4.5 dewere m 3. mba ihe m na-aga achọwụ mmadụ ibogide m ihe m na-eme agwara gị na ahụbe m ego gị nọ na ego m na-ahụbe gị bịa gị ji aka gị na-egburi ya ọka ikoghezi m ya n'ishe ịpụtazi echi gị sị m na eji gị bịa 1.5 million na ego m na-ahụ ahụ nwee ihe mere 1.5 million m gwara gị rie erizili weghachitara m ego m ahụrụ m ego ahụta m ihe na-akọwa n'ihu ya ọga achọkwa m ka ọ dị ka bikọs ihe m gbaga na mmiri flawa ka m gbaga mmiri enweta anyị ga-echigwurugide ihe a na oge m ji agba flawa mmiri na ha gafere m gba gị ache na ewu flawa achọ mmadụ ịbịa sị na